Biko ndị be anyị, ụmụnne anyị, thank you, Chief. I just want to apologize on behalf of our people. There are people who have grievances over Python dance. It exists in every society. They are aggrieved. And we will give them time to express their grievances. Okwonia, Chukwu gozie unu. Ụmụnne anyị niile nwụrụ Chineke ga-anọnyere fa. Nwanne anyị nwoke bụ nna Enwodo nọ n'elu ife a ọnya kpọrọ mụnwa bụ Ifeanyị Ụba, mụnwa chairman of LOC. A ga-enye unu ohere ka unu kwuo okwu. Mana biko, asị nọ na awa ọzụwa azụwa, ọ balụgonụ ndị aghụghọ ka ọ gara ịkpọtụ akpọtụ. Chukwu na elu unu. Nwenu ndidi, ife dị ọkụ ga-ajụ oyi. Daalụnụ hinne.